Ahọ one ka Naijiria dị ugbu a? Hey, Nigeria dị n'ọrụ 60 gịnị dị? Oh, me. 64. 64. 60. Iji n'aka na 64? Eji n'aka na 64. 64 years taa. Iji n'aka na 64 years? Isi gịnị? Iji n'aka na 64 years ka Naijiria dị ugbu a? Yes. 63. So 60. Iji n'aka na Eh? Iji n'aka na 63? Like I'm sure. Ana m egesikwa egesi mana Chineke lụla awọ m nana. What are 63, 63 or 64? 64. Oh, thank you, Jesus. Add him close, add him close. 64. Afọ 64, that's 64 years. Aha m bụ Lọlọ Blessing Nze. Ana m asị ndị Naijiria anwụrị ụbọchị ncheta nwere onwe anyị. Want to say happy Independence Day to Nigeria. Thank Happy Independence Day, Nigeria. Happy Independence to ndị obodo Nigeria niile. Daalụnụ. Happy Independence Day. Asị unu aṅụrị maka mbọsị ncheta nwere onwe anyị. Ana m asị ndị Nigerians, happy Independence Day o.